ndị ọma m jem ọnụ ndewonu. O nwere ọtụtụ ihe anyị na-ewetara unu nke anyị na-eji amụta ihe na Sugar Family Page. Na nke ụbọchị taa, o nwere nnọọ ihe dị oke mkpa anyị na-ewetara unu iji kụziere anyị ihe, n'ihi na ọtụtụ mgbe enwere ihe anyị nwere n'ala Igbo, ụfọdụ ndị Igbo amaghị aha ya makwanụ ihe eji mara ya. Mana n'ụbọchị taa, nwada Igbo ga-akụziri anyị ihe anyị na-amaghị. Ngwa ṅaa ntị. Ndị be kedu ya na-akpọ ya n'onu Igbo? Ọtụtụ ndị be na-achọ ọchị na ya enwe ya n'onu Igbo, mana ka m mụziere unu tupu na atọ n'amụ. Ụlọ ozi BBC kpọrọ ya uhe, uze, ure, mana o nwere mkpụrụ okwu pụrụ iche a na-akpọ ya adime, nke si na adime wee zepụta. Mana mụnwa were adime maka na asụsụ Igbo na-eji omiuche, nzotu na nche were emepụta ya, dịka ụdara. Anyị nwa a na-aghụ ụdara aghụ. Igbo a na-aghụ ụdara, ọ daa iwe tụtụrụ ya baa ya ụdara. Nkịta nke nta a na-akpọ nkịta were eje nta iwe baa ya nkịta. Anwụ adị anwụ oge ọbụla ọ na-apụta, oge ọbụla kwa ụbọchị ọ na-apụta iwe baa ya anwụ. Ngwa ewepụ adime nkụziri, kedu mkpụrụ okwu ọzọ pụrụ iche ịmụta n'ihe onyonyo ma etu aka na akara ịhụnanya, tinye okwu na ngalaba okwu, tụsoo ozi a ma sonyekwe m ka ọ dị ụbọchị ọzọ.